So if you want to tell someone you love him or her, these are various ways you can say so in Igbo. Number one, ahụrụ m gị n'anya. Ahụrụ m gị n'anya. Number two, ihe gị na-amasị m. Ihe gị na-amasị m. Number 3, ihe gị niile masịrị m. Ihe gị niile na-amasị m. Ihe gị niile na-amasị m. Ihe gị niile masịrị m. Number 4, ị masịrị m. Ị masịrị m. Number 5, ị dị ka m chọrọ. Ị dị ka m chọrọ. Number 6, ị na-enye m ọṅụ. Eo! Ị na-enye m ọṅụ. Ewo! Number 7, ị na-eme m obi sarị sarị. Ị na-eme m obi sarị sarị. Ị na-eme m obi sarị sarị. Number 8, ị bụ ọdịm n'obi. Ewo! Ị bụ ọdịm n'obi. Ọdịm n'obi, biko bịa kene. Mmiri mara m ebe m na-achọ obi m e mmiri mara m ebe m na-achọ obi m. Mmiri mara m, ọ mara m, mana o wuteghị m. Anwụ chara m, ọ chara m, mana o wuteghị m. Ebe m na-achọ obi m, obi chere m, aghakwana m. Kụọrọ na nwa a aka, biko. So say some lovely things to somebody you think you love. Don't forget to click on the plus button and comment. I'll see you in my next one. Nọdụ ọfụma. Ka emesịa.